Kedu ife menụ some of our brothers ndị retiregonu na football ji arịọ arịrịọ? Ọ pụtara na ha emerọ ka Billionaire Emenike? The other day, Ahmed Musa nye one of our brother from Enugu State 2 million. Ọkwa retired footballer ka ọ ha ngwa n'enu na Emenike ịbatazie hotel ese gịnị. Biko no, ama m na Chukwueze ke nke ọzọ ha na-emekwa invest, ha na-esave, ha na-arụpụta ihe ga-enye ha ego. Onye nweta vidio ya tụsara m vidio, ya share vidio kee ha Chukwueze ihe a na-achọ. Biko no, ama m na ha na-arụpụta ihe anya fọ. Nekwu na Emenike ya bụkwa ogbenye ọzọ forever. Ọ ya abụzikwa ogbenye ọzọ again. Ọkwa ọgaranya ka ọ ya abụzikwe from generation to generation because ọ rụpụtago ihe na-aya emekwa ka ọ dọọ ogbenye ọzọ. Biko ndị Igbo be anyị na-agba bọọlụ, ama m na ha na-emekwa invest, ama m na o nwere ebe ego ha ga-ana ga-enye ha nni everlasting.